Igbo bụ Igbo ekelekwa m n'ọzọ. Asị m ka onye chiri ya zere. Tata bụ ụbọchị afọ anọ. Asị m ka ọ gaziere ndị Igbo niile, gaziere ụmụ Igbo niile bụ ndị nke na-eso ụzọ ihe ọma. Biko achọrọ m ka unu nyere m aka werukwa meseji a wejere ndị Autopilot niile, wejerie ndị niile a bụ ndị si na ha bụ brigi, wejerie ndị a sị na ha bụ USB, wejerie ọkacha Ada Di Ora MMA, ada ndị mbụ na ndị egede, Ojuga na wara ndị eze, ịkparịgokwana m enough. Ọ bụ nwa bụ nwa nwaanyị nkwọ, enwere m nne, ana ebu nne, adịmakọ nne ọnụ, ife nne eme nne ha ma na-eji aka ha ekwu ya dịka isi ekwu ya. Ada Di Ora MMA, onye na-agwa okwu ya bụ nna anyị Igbo ka ị na-agwa okwu. Ị na-agwa m okwu, ị na-agwa nna anyị Igbo okwu. Achọghị m ịgwa gị ka o ga-esi wee dị. Letanụ m asị gị, ndị otu unu niile dịka unu si wee disappoint ya, betray Maazị Nnamdi Kanu, wee create Autopilot, wee create brigi, wee create USB. Asị gị nwa bụ Ada Di Ora MMA, ịkparịgo m too much. Wepụta time and date ka m gwa ka isi betray Nnamdi Kanu, ka m gwa unu ka unu si betray even Simon unu claim n'ụlọ ọvụrụ ọfụma. Were meseji a wejere all of them ka m gwakwa ha. Ọ na-abụ mbịa na platform ga-agwa gị ka o si wee dị, mana unu anaghị anụ ife. Ka m gwa unu na unu China ebe betray ya. Ihe unu na-akpọ Nnamdi Kanu, unu na-etinye Nnamdi Kanu na biggest problem, and I will prove it. Give me time and date. I will invite you in my platform. Esi na ị naghị eme ihe private, apụtago m for you, akwachago m nwanne m nwoke. Bịazie ka ị gwazie m ka isi wee hụ Nnamdi Kanu n'anya karịa Igbo niile, karịa POB, karịa DOS, karịa mụ nwa na onwe m. And esi that na Nnamdi Kanu wepụ m na IPOB. Ihe ndị a niile adị m akụ asịrị, kunu si akụ asịrị. Ihe niile na-eme na platform ga-emejibe chọ ka m bịa close to you, because na ihe niile na-aka ebe a bụ rubbish, and m nwa da akọ rubbish. Adị m eme blackmailing, adị m eme propaganda, adị m atụ asị. Ihe ọ bụla m gwagoto aka ọ dị, ma nke m ga-agwa n'isi Nnamdi Kanu unu ji egwu wayo, ma nke m ga-agwa n'isi Simon Ekpa unu ji egwu wayo, aga m agwa ha ka ọ dị, maka adị m eto okwu ule. Maka na Obinwannem Igbo TV, ihe m kwuru na ọ bụ obi eziokwu. Ebe a na-ekwu eziokwu anaghị akụ mmiri. Gaa acheke mgbe m bidoro ihe na-akpọ Obinwannem. Give me time and date ka mụ nwa na ụmụ nweme gịnị, ka anyị wee kparịkọta Obinwannem, ka m jụọ gị ihe mere iji wee kreti ihe ha niile unu kreti unu ji wee disappoint Nnamdi Kanu, and the reason iji akpọ afọ Nnamdi Kanu. Were ozi a wejerenu Ada Di Ora MMA na all the Autopilot. This is the time. Let us know who is betrayer of ndị Igbo. They won.